ụmụ Igbo lekwe egwu ka ọ na-ara ụmụ Igbo okwego ka nji bịa ivulu ife mụ na ya Olisa ogologo ndụ narịsị ike ya na nnukwu ego Olisa manogo ego bụtụ ụwa okolobịa tosie ma anyị nwere ego n'ụwa eziokwu ọ na-agbawa obi Olisa gị ga mụ na yonu chukwu mmụọ na-eme amala dadi gozie ndị na-alụ ọrụ dadi mebere ụmụ ka amalado dadi gozie ndị na-atụ ọrụ dadi mebere ụmụ ka amalado akwego ya ka anyị na-ebe dadi mebere ụmụ ka amalado okwego ya ka anyị na-ekwu dadi mebere ụmụ ka amalado chukwu tiwara anyị ụzọ siri ike dadi mebere ụmụ ka amalado chukwu tiwara m ụzọ ego dadi mebere ụmụ ka amalado chukwu mebere ụmụ ka amara dadi mebere ụmụ ka amalado Olisa cheta ndị nọ na mba ofesi dadi mebere ụmụ ka amalado chukwu cheta ndị na-achọ nwa dadi mebere ụmụ ka amalado Olisa nye na anyị ife anyị na-arịọ dadi mebere ụmụ ka amalado eme nwata ka emere ibe ya obi ga-adị ya mma chukwu melu m ife melu ibe m chukwu melu m ife melu ndị ọzọ ndị ka Wizkid ndị ka Obi Cubana ya na Cubana Chief Priest mbulike ka Flavor maọbụ Phyno nwa mama nwalenu Dangote lezienu E-Money nwata na-arị eze maọbụ nwanne ya kesi Limpopo ego na-akpali nwoke ego na-etozikwe nwoke I'd rather be a money man than to call a lover boy ego jọrọ nwanne m mana ego dị n'okwu ihe ka nji na-agwa onye ọbụla nwanne lụsi bọọlụ ike nwanne tụsi bọọlụ ike ibe wetala ego bọọlụ maka ezulu ori maka egbule mmadụ owusa gị nwanne m eziokwu ị ga-amala ife owusa gị nwanne m ụmụ nwanyị ga-agba ọsọ ọkọ gị n'aka n'ụwa ịmana ife na-ekwu ịmalụ na ego na-achị ụwa agụrụ ga-adọkwa gị vam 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 dadi gozie ndị na-alụ ọrụ dadi mebere ụmụ ka amalado dadi gozie ndị na-atụ ọrụ dadi mebere ụmụ ka amalado akwego ya ka anyị na-ebe dadi mebere ụmụ ka amalado okwego ya ka anyị na-ekwu dadi mebere ụmụ ka amalado chukwu tiwara anyị ụzọ siri ike dadi mebere ụmụ ka amalado chukwu tiwara m ụzọ ego dadi mebere ụmụ ka amalado chukwu mebere ụmụ ka amara dadi mebere ụmụ ka amalado Olisa cheta ndị nọ na mba ofesi dadi mebere ụmụ ka amalado chukwu cheta ndị na-achọ nwa dadi mebere ụmụ ka amalado Olisa nye na anyị ife anyị na-arịọ dadi mebere ụmụ ka amalado Olisa nye n'ụmụ ife m na-arịọ Olisa nye n'ụmụ ego m na-ekpelụ maka ego bụkwa peace of mind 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 na money stop nonsense ego bụkwa peace of mind na money dey cool my temper ego bụkwa peace of mind na money dey cure malaria ego bụkwa peace of mind na money dey cure my fever ego bụkwa peace of mind ịma na Latin enye ụbara ego bụkwa peace of mind ana m ekene ndị nwere obi eji eri ego ndị na-emesi ike n'obodo orukwa n'ogo si elu ana m ekene akọnuche Atebe ego jikwa gwagwo na Pakistan ude gị ya na-ede nwanne niile emebe ọfụma ị na-anụ ka egwu na-ara kedu maka onye gosili mbọs ye odogwu na Ukraine ye odogwu na Poland ye onye go n'ịga dị
ana m ekelekwe iru ọgụ Uchechukwu bụ Blessed yo ọzọ Igbo ndụ Odogwu nnukwu obodo ka isi eje n'ama nchọrọ gba obi ọkụ igwe onye ego kedu maka onye ọma Possibility ye onye ego n'ịgadị yo Possibility na Malaysia onye ego n'ịgadị yo Possibility na Thailand yo onye ego n'ịgadị yo kedu maka igwe mekasị na Brazil ye mekasị onye nkụnụnụ onye ego n'ịgadị yo agụ nwanụ na Asia onye ego n'ịgadị yo show azamanụ na Philippines yo onye ego n'ịgadị yo akụ big global limited onye ego n'ịgadị yo akụ big show contact yo onye ego n'ịgadị yo olu nekene ezigbo onye mụ ezigbo mmadụ akụ chinyere nwata Odogwu akụ show contact ye akụ onye ọma na Kazakhstan ye akụ onye ọma na Kyrgyzstan ye onye ego n'ịgadị yo akụ onye kụ na Uzbekistan onye ego n'ịgadị yo ya na-emekene David Chimeremeze Mbadiwe Daviva na Germany ye ego nyiri ndị iro na rọ ndị izọgị ị na-anụkwa ịgba kedu maka Chizi Baby yo kasa nwa na Ghana nwanne ya Jemọnụ nwa obodo Jemọnụ onye ego n'ịgadị yo Emperor nwa isu Cambodia onye ego n'ịgadị yo eze agụgụ na Ghana onye ego n'ịgadị yo eze agụgụ menagachi yo onye ego n'ịgadị yo kedu maka ego Vimba onye ego n'ịgadị yo General President Ibuzo Progressive Movement afụfụ na atala ego afụfụ na Switzerland iso n'ife na nụnụ onye ego n'ịgadị yo afụfụ Odogwu si Azamani onye ego n'ịgadị yo ijela na Mexico onye ego n'ịgadị yo Uchechukwu Mereze na Mexico onye ego n'ịgadị yo ana m ekelekwe Odogwu Prince Widuraku akụ na-ebi okwu nwa of Ikedu onye ego n'ịgadị yo ugobere n'ego na United States onye ego n'ịgadị yo RMP money nwata chinyela kụ nwa n'Odogwu osi mụ tinye afa ya n'egwu na ya solo gị ife a na-alụ RMP Odogwu onye ego n'ịgadị yo RMP onye ego n'ịgadị yo kedu maka TMT boss TMT onye nkụnụ onye ọma na Germany onye ego n'ịgadị yo ka mụ kelee ezi nwanne m ezigbo mmadụ n'ihe ọma Prisconnell Akụabata eze kweche na Philippines yo Akụabata ego ka itolo ogologo onye ego n'ịgadị yo ewejubu onye na-agụ egwu ụgbawa ijizi nwa mama High Life Panuo Dekolomi Musica Papi